Hello. Hello, hello, hello. Good morning. Good afternoon. Good evening. Depending on your time. How is everyone doing today? What a relief. What a big relief to me, to my family, to all of us of freedom. Wow, well, it's not bad after all. Yeah, it's not bad after all. One Chineke is not bad after all. Finally, we are able to see him. Hey! Onye ikpe ya ziri ezi ka ọ bụ. Onye ikpe ya ziri ezi ka Chineke bụ. Onye ikpe ya ziri ezi ka ọ bụ. Ke na-adịghị ele mmadụ anya n'iru ma kpee. Onye ikpe ya ziri ezi ka ọ bụ. Onye ikpe ya ziri ezi ka Chineke bụ. Onye ikpe ya ziri ezi ka ọ bụ. Ke na-adịghị ele mmadụ anya n'iru ma kpee. Hold on, I'll be right back.